Onolo Anambra State Health Insurance Agency ASHIA emerugobe mmemme nke afọ 2022 dịka ndị mba ụwa si wee kwenye maka ezi ọnọdụ Ahuike. Ha mebiri nke a n'Ọka. Ndị United Nations General Assembly guzobere nkabi ka obodo dịgasị iche iche nwee ebe ha ga-anọ wee neghalị anya ịmara ka ha si aga n'ihu n'ihe metụtara ezi ọnọdụ Ahuike ha. Ka anyị wetara gị ozi a site n'aka Chibuzo Okoye. Mgbe ọ na-ekwu okwu n'oge ya bụ mmemme ka onye managing director na chief executive officer nke ASHIA bụ dọkịta Simeon Onyemechi mere ka mata na universal health coverage bụ ọ ga-eji agba mbọ ka onye ọbụla nọ n'ụwa bụrụ onye nwetara ahụike bụ ịgba na-etufughị nnukwu ego. Dọkịta Onyemechi gara n'ihu mee ka mata na ha chọpụtara na ihe karịrị pasentị 85 ndị Anambra bụ ndị anaghị alụ olu oyibo ma mee ka o doo anya na ha ji ọhara ahụ wee mapụta atụmatụ nke ha kpọrọ adoption model nke ha ji wee debanye aha ndị ahụ na otu ASHIA. Ya bụ onye isi ASHIA kwuru na kọdigodo ugbu a na ha edebara aha ihe karịrị 180,000 ndị bi na Anambra ka ha bụrụ ndị na-erite erere na ya bụ atụmatụ nke ASHIA. O kenekwere gọvanọ Chukwuma Soludo maka mbọ ọ na-agba iwulite ASHIA n'ogo dị elu ma kene ya n'ụzọ pụrụ iche etu o si were mee ka ndị ahụ na-akwụ ụgbọala maọbụ keke nakwa ọgbatumtum bụrụ ndị e nyere ikike ilitezi elele ASHIA n'efu ma ọ bụrụ na ha kwụ ụgwọ ha. O kenekwere ndị na-agbado ha ukwu bụ ndị European Union nakwa otu World Health Organization maka mbọ ha na-agba ya na nkwado ego. Oriakụ Uche Ezenwaka bụkwa onye kụziri ihe n'oge emere ya bụ mmemme. Site n'Ọka, abụ m Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.